Hello guys, welcome to the second part of our exploration video, and if you're new to this channel, please share and subscribe. Thank you very much, and I wish you to enjoy this video. Bye. I na-check kwalo mmadụ Igbo Akọghị. Igbo Akọghị. Oya, ka anyị nọfụ ka esi akwa ya. Agba nkịta. Agba nkịta. Na agba ewu. Na agba ewu. Na ụsụ. Ụtaba. Gel ụdị akpọ. N'ogwu m agana. Okay, aki ọ sị dị akwa white ya ekechite. Ogwu m agana. Na nkapụ. Lọba. Awọrọ agwọ na akabụ. Agwagwo nya maka nkata, agwa nya eti na nkata. Okay, nye eti na aka ikiri. Okay. Nya akwa ahụ ya ebe. Nya akwa ka ọ ya ebe. Ihe niile nwere anwụ ka eji eme ya, okwe? Akpị. Ihe mkpakasị. Ihe mkpakasị ba? Ọnya ka ọ na-akwa na ọkwa agwụ ya kịta, ọkwa agwụ ya. Ọ sị na akwa white ya ekechite ya. Ịghọta, ga-eti n'aka ikiri. Ga-eti na nkata, etu ntụgwa gị. Awọ. Na nsịkọ. Ego ayọ. Na ego igwe. Ele na ka a na-eti. Ego ayọ na ego igwe. Chain. Ịga na mkpa. Abụ ofu ọnụ. Ezga asa, ka anyị pụọ ọsọ. Hot ya adị ya. Nkwụ ike ya adị ya. Anya ma anya. Ihe a eji kwubi okwu. Anya na-anaghị nke a. Ede ya adị ya. Ji abana. Na ọkwụrụ. Na ahịhịa eberebe. Na azụ aka ebusi. Ya na azụ ini. Azụ ini ya adị ya. Nju ọhịa. Elubadike ọhịa. Tap ya ọnụ. Ụtụtụ na ehihie. Ọnwụkwa n'ụzọ. Ụla tụrụ. Akọrọ na-eto. ọkwọ na-afọ ya. Isi egbe ya adị ya. Emechezi agbapụdị egbe ọkwe. Anụmanụ dị ikwi. A na-eru mgbakwu. Oji ya adị. Jeza ka anyị bazi akwa ibu mmiri. Anyị na-abịa kịta ka anyị kwa ibu ndị mmiri ka unu fụ.
otu esi eme ya fụwa ka esi akwa ya fụcha ihe niile ga-anọchi n'ibu ihe niile eji afụ ihe ndị mmiri ya afụ n'ife ụtọ n'ife mara mma ka eji aga na mmiri chingom weye sweet sweet hot tinye mmanya na-atọ ụtọ na fanta nzu nwoke na nzu nwanyị edo na ego nke a ego ayọrọ akara aka ndị mmiri ya na aka ndị mmiri miro ya na eye pencil face gas achọ mma na comb phone na plane na moto ụkwụ na ụzọ lipstick ndị mmiri kere lipstick ndị mmiri nke bụ ọkụke ọkụke ndị mmiri ọkụke eji arụ ọrụ mmiri nke a binta soap nke a ugbe na agụ mmiri nke a nkucha popcorn na biskit na granọt nke bụ rice and beans na shuga powder na ude na powder ijele na cortez na wash ya na mgbịrịmgba nke a bụ ihe olu na mgbaaka ring ndị a ife onu ihe onu na iyeri ntị iyeri ntị nke a ụgbọ nke a bebi nwoke na bebi nwanyị nke a amara ogbu na ịchaka na nza
The difference between nnukwu baafụ anya na nke obele nwa nkwa mgbe nọ na-abịa. Nke ịkwa ile ọma ka a na-ekpe na nke abụọ dị omen ọrụ mmiri. Kandụl. Brown. Binta. Binta oil. Binta Sudan. Fish flour. Flag. Flag. Yes. So I am aware. Okay, oh yeah, why? 2 years I am. Okay. Ụmụnne m anyị ka na-akwa n'ugwu ndị mmiri. Akwa maazị Aike wee na-akụzikwa n'anyị otu esi akwa ha ncha na ife eji akwa ya. Ji ya dị na dị ibu mmiri. Ihe anyị ewetazi na-etinye n'ibu mmiri ya na anyị eweta ọkụkọ. Oge nke onye aka ị na-apado. Oh, can I just wait go card? That's what I'm going to Ya eweta ọkụkọ obere ọbụla ọkụ na akwa na ọjị ugo na adịdị nnekwu anyị ejuri ọ bụrụ nwoke ịma na-egbenu ọ bụrụ nwaanyị ịma na nwunye ka anyị eju were nya bụ ọrụ mmiri na-ego ya esu ya ego ejuru dị ọrụ mmiri. Onye na-enwezikwa na ego ewu ọya ha arụ dị ọrụ mmiri obezile ọma sọsọ aha agba ha aka ji alụ dị ọrụ gbana ya okwu ka anyị na-emechi ihe na-ahụ ihe eji azọ ndụ nke of some people nwere ike ihe a na-eme ya o kwesịrị ije jụọ ese mara ka ihe na-eme ya si eme ya ọ bụrụ aka ogheri ekegodiri ya aka ogheri fes nke of ihe ndị uke nwee ndị ọrụ mmiri na-eri stọm ha ma ha na ọrụ mmiri na-eri stọm ha onye bụ ọrụ mmiri like nwaanyị n'ogbo ọnụ nwoke na-adị atụpị ọnụ nwoke na-adị agụ ya okwu na anụghọ di sọ m na-amụtara nwa nwere ike ọ bụrụ ndị mmiri blọkụ ya ọrụ mmiri ụzọ ya achakwa ya yes otu esi eme ya so ọfụ ụmụ nwoke na-aga enwekarị problem na ndụ ha nwere ike bụrụ aka ogheri bụ ihe na-atụgharị ya bụ ịzọ n'ihe o metere bụta oke aka ogheri ọchịka ịga ndị uke ndị ahụ na-atụ ya ife wee gawara ya ọfụma. A na-ekekwara nwoke aka ogheri na-ekere nwaanyị aka ogheri ọ bụ ọsọsọ nwoke ka aka ogheri ji aka ndị ọ bụghị ọsọsọ nwaanyị ka ndị mmiri ji aka ndị mmiri na-ejide nwoke na-ejide nwaanyị.
ga-adị. Daalụ. Ka anyị chọrọ ịkpọ gị ma ọ bụ gote gị ife n'aka ka anyị ga-esi wee makwanụ gị. Ị chọrọ ịkpọ m gote m ihe n'aka, direction m nọ n'Oye Ndi-Igbo ebe a na-ele ngwongwo ka m nọ. Oye Ndi-Igbo ebe a na-ere ngwongwo. Yes, n'ọdụ ngwongwo ka m nọ n'Oye Ndi-Igbo were ele ngwongwo. Ị chọrọ inweta m, ị akpọ m na fon. Kpọọ anyị nọmba gị. 081 277 33 005. Yes, that is my Airtel number. My MTN number 070 30 no 070 47 30 50. Yes. Adaalụ nwanne o. Nke emesịa nụ. Ụmụnne m na-afụ onye na anyị ejegokwe n'ije tata. Anyị nọ na Oye Ndi-Igbo ebe a na-ere ngwongwo. Ya nọ kịta ndị oyibo ya Shaman market ebe a na-eme ife a na-ere ife ndị ọdịnala. Ngwa ka emesịa nụ.